BBC Igbo ekene ka m unu for ichete wee kpọọ m na phone afa m bụ Aloy Ejimakọ nwa akwụkwanụ ọkaiwu pụrụ iche n'ebe IPOB nọ and Maazị Nnamdi Kanu bụ dia leader. Ana m arụrụ ha ọrụ lọya unu kpọrọ m na-ajụ m maka ihe asarị Dokubokwu na Nnamdi Kanu si na Biafra when it comes na ọ ga-abụ Jewish state. Ihe m na-agwa unu bụ na asị enwere oge Nnamdi Kanu kwuru ụdị ihe ahụ and enwekwana oge obi ya n'obi mana ebe ndị mmadụ nọ mana ebe ọ nọ sọọsa ya enwere oge obi ụdị ihe ahụ n'obi atọ. Ihe Nnamdi Kanu chọrọ bụ ọ bụ na enweta Biafra, ọ bụ ya na-achị Biafra, ọ bụ onye ọbụla na-achị Biafra. Onye ọbụla nọ na Biafra na-efe nke ọ na-efe onye na-esi na ya bụ onye Juu bụrụ onye Juu, onye bụ onye Kristian na-eso Jizọs Kraịst bụrụ onye Kristian, onye Muslim bụrụ onye sikwa na ọ dị eje ụka atọ na enwero nke ọ na-efe ọ nọọla onwe ya, onye si na ya ebelivu na Chukwu nọ ọ nọọla onwe ya. Enwere onye a ga-emegbu ya bịa ụdị Biafra. Ihe ọ gwara m azụ lọya ya ọkaiwu ya, ihe ọ gwara m bụ ụdị Biafra ọ chọrọ bụ Biafra a ga-enwe ihe a na-akpọ freedom of religion 100%. Ya wụ na a ga-eseparate state from religion. State na religion ama na-enwe mmekọ otu esi eme ya na Amerịka. Ọ ga-anọ na constitution, ndị religion nọrọ onwe ha, ndị gọọmenti nọrọ onwe ha, onye ọbụla na-practice religion enwere onye a ga-enye nsogbu. Mana ụdị Biafra ọ chọrọ abụọkwa ya Biafra ọ ga-abụ ị na-efe nke ị na-efe gị buru bọmbụ buru egbe, onye ọzọ na-achọrọ na-efe nke ahụ ị na-efe gị na-atụ ya bọmbụ na-agbụ ya egbe. Ụdị ihe a na-eme n'ugwu Naijiria kịta. So ọ bụrụ na ọ nọ n'ime Biafra, ụdị Biafra Nnamdi gwara m ọ chọrọ abụrụ anọkata onye Kristian eburu bọmbụ na-achụgharị onye Muslim ka o gbuo, ma onye Muslim eburu bọmbụ na-achụgharị onye Juu ka o gbuo. Ma sị onye anụnwa ị ga-abụnata ị ga-efenata nke m nke ị na-efe adọrọ mma. Ọ chọrọ ụdị Biafra anwa ọ Biafra udo na ọṅụ. Enwere ndị IPOB bụ na-efolo the Jewish religion a na-akpọ ya Judaism. Enwere ndị IPOB bụ ndị Jew, nwekwe ndị IPOB bụ Christian. And then asarị Dokubo na onwe ya si na ya bụ ọkwọ si na ya bụ onye IPOB ka ọ si na ya bụ onye Biafra, ya na onwe ya bụ Muslim. Enwere onye a na-enye nsogbu. IPOB bụ Christian rikwelu nne, including ndị bụkwa some relatives Nnamdi Kanu kwa ndị bụ enyi ya na ndị ikwu ya na ibe ya. Chọrọ ihe na-awụ ya isi kịta otu esi emegbu Christian na Nigeria maka ndị Jew nwanụ aka nọrọ n'ugwu Hausa. Ndị na-egbu na ugwu Nigeria majority of them ka anyị si anụ bụ ndị Christian. Ọ na-ewute ọ bụrụ maka na ọ na-fight for Biafra. Ebe ọ bụ na ọ fụrụ injustice ọ daa like ya. Otu esi wee na-egbu ndị Kristian n'ugwu Hausa n'ugwu Naijiria ada etinye ya ọnụ. Prezidenti anyị ada eme ka ọ kwụsị ya. Ọ na-ewutieri nne onye nwa mere o ji wee jee Amerịka wee jee report ọ dị maka Amerịka kwa na-emekwen something ka e wee protect kwen Christians and then kwenu Muslim minorities. Ndị Muslim bụ ndị ezigbo mmadụ. Boko Haram na ndị nke ọzọ na-achụgharị ka egbuo maka ha bụ Muslim bụ ezigbo mmadụ. Ha ekwero na a ga na-egbu ndị ọzọ. Nnamdi Kanu bụkwa ha n'obi. Onye ọbụla a na-emegbu anywhere na Naijiria o bu ha n'obi. Ọ bụrụ sọsọ Biafra ka o bu n'obi.